bengi kunumere. Onye nọ na nile dara bụ Adanatamkpuruaghara abụ onye Chineke na-emere ihe ọma. Unu agbaihuo? Anyị agbaihuo. Anyị ekene Chineke bụ onye nyere anyị ndụ. Ya yi uche ya ya kọrọ. Ya yi ihe niile anyị chọrọ. O nwere ike dịka o siri ike. Mana ka m gbọọrọ ya ewekewo ndị hụrụ ya. Ịmakwa o nwere onye nwere apọịntmentị Kano ka ọ mara aka na-etewere 11:45 onye ọma awụghị. Ma Chineke nyere gị ndụ maka na o nwere ihe ọ chọrọ ka ị mere. O nwere ihe m chọrọ nkọwara. Ọ bụkwa na iji ndụ kenebe Chineke maka o meriri na orire ya dị. Onye ji ndụ nwere orire ya wee okwukwe n'ime Chineke na ọ ga-emeghere ụzọ. Wee okwukwe n'ime Chineke anyị na ọ ga-aza anyị ekpere. Ọ bụ ebe ihe ndị chọrọ mmemme anyị encourage. O bụ arụ ọkwa gị. Ike agwụkwa n'ọrụ chisi ike na ọ ga-adị mma. Ọ ga-adị mma na ndụ aka na shiri ụmụ ya ga-ewekwa iwe na ihe dị ọkụ ga-ajigide oyi. Ọkwa mara ka o ji ahụ ọkụ wa ọ ga-eme ka eji oyi. Onye nwanyị gbaa ume afụtara m shio na onye nwanyị shiri m bụ ndị ezi omume na ọ ga-adịrị ya mma. Ama m n'ihe siri ike. Agbanyeghị n'ihe siri ike mana cheweta ihe nwa ihe siri ike mana chisa akpa ịgba ghe ụzọ ghe ọnụ ya chichasịa eze ije n'ekwe na kichin ihu ihe oriri ipekwara afọ ihu ego iji gụta na gụta azị gụta ozu ada goiteke akwụkwọ nri were fịọtawa ofe ịwụ na onye nwaanyị dịwara gị mma. O nwere ndị ka mma. Biko gbachie ezi gbachie ubu gbachie ezi niile kene Chineke n'ihe o mere asị na ekenekwa onye na-agwa ekeje ụkwọtara ya ọzọ. Chineke anyị ga-emere ihe dị mma ka anyị were nwayọọ nwayọọ kwa ụbọchị n'ọbụ nwayọọ nwayọọ bụ njin a ji ege n'ogwu maka imelikwa ya n'ike. Ụkwanụ njin gee n'ogwu na-egesie ike ọkwa ọmagbachita ya ezi mana iwekwa iwenukwa nwayọọ nwayọọ anyị na-ege n'ubi ọka na-acha anyị na-ege n'ugbo ọka na-acha. Mgbe eji mechekwe anyị emeri okorokoro anyị emeriwe Ebola anyị emeriwe Lassa fever anyị ga-emeride okorona ka onye nwanyị gbaa anyị niile ume. Ọ bụ ebe ihe njifụtachi Chineke ga-emere anyị ebere. Ọ da hafụ ndụ ya o kwenukwa anyị nkwa na ọ ga-emezie ọ ga-emezie ọ ga-emezie ọ ga-emeziri ya n'aha Jizọs. Edokwara gị mma. Ọ bụ ebe ihe njifụta ọ bụ emenukwe m expect ka m na-ekwu ihe na-akpa ọchị mgbe niile achọrọ mgbagba anyị n'ume ga-emekwe na onye na-anụ onye tara bụ Adanatamkpuruaghara. Achọrọ m njiji ohere na ekpere ụmụ anyị ekpere. Ụmụ anyị na-eji akwụkwọ ụmụ anyị dị n'ọta akara ndị nọ na preschool ndị nọ na praịmarị ndị nọ na sekọndịrị ndị nọ na yunivasiti ndị nọcha na mahadum dị iche iche. Ana m ekpuchi unu n'ime ọbara Jizọs. Asị m na ọbara ịma bụ ihe ga-eji kwuoro anyị okwu ebe ekpere efe anyị. Chineke ga-ekpuchite ụmụ anyị against ihe niile a na-akpọ gang occult ihe niile na-adịka ana onye nwe anyị ga-ekpuchite ya. Ha niile ga-epiekere fụta n'udo ama akọkwachikwa ụmụ anyị n'akụkọ ka a mara kọọ nwatakịrị nke nọ n'ime Air Force na arotire Chineke agbakwe ka ọ bụrụ portion ụmụ anyị n'aha Jizọs. Ekpere nne ekpe ana m ekpe ka Chineke mara ridem. Ihe m chọrọ ka ị na-ekwu bụ amịm ise amịm anọ ka adị mbụọ m n'aha Jizọs. Ụmụnne anyị ndị ọzọ n'oche ebe dị iche iche n'oche ụwa nkiri nkiri ekpere na ekpere tanụa bụ na ihe niile itekwara aka ihe ọbụla itekwara aka Chineke emeghefuru ụzọ. Ebe ọma ige mere ha shiri nakpo ha shiri ụwa ịmara ihe mere igekwe ewe ebe ọma igekwere a ga-anabata anyị. Ebe ige mere ha jere Chineke ga-eme enye favor ipienukwe a ga-anabata anyị. Ọ bụkwa niile asị ma mba ihe ị ga na-anụ this time bụ congratulations. Ana m ekpekwe ụmụnne anyị n'ọcha na Naịjirịa. Asị m na Chineke bụ onye fụrụ m n'ihe niile ga-agba anyị ume n'ihe niile na-emewa n'ihe niile na-eme na ndị ọchịchị anyị na-achọghị mma ihe na-eme onye nwe anyị bụ ihe ga-aza anyị n'aha Jizọs. Demekwenụ Chineke bụ ihe nọ n'elu ọ maara
achọrọ m ohere na wabufu nwoke na-echikichi nwunye ihe. Ekpere na ekpere bụ na ihe anyị kpee ka ị ga-eji chi nwunye ihe onye nwaanyị ga-aha ngụ ya n'elu dị a n'aha Jizọs. Na ihe m chọrọ nkọwara bụ ọ bụkwa na ị na-eme ihe dị agha kwụsịkwa, maka na ọ dị ihe Chineke anyị ọ dị akpa obụkọ. Ezinụlọ kwesịrị njikọta onwe ha ọnụ, lọvụ onwe ya, eri ihe tugada, eme ihe tugada, nwunye gị n'anya, nwunye ya asọfụrụ ya. Ọ bụ ebe ihe njikpa ekpere si Chineke bụ onye fụrụ mmemme ihe niile, jikọta ezinụlọ anyị niile tugada n'ohu n'aha Jizọs. Ana ọ ga-adị mbọ ọma, mana o doro anyị bụ nne na nna ime ka ọ ka amadị ụmụ anyị wee na-amụta ịra n'aha Jizọs. Ohere na wabufu ụmụ nwaanyị werire Baịbụl ya isi na ọchị asatọ. Ihe na-ekwu na onye nwaanyị ga-ama nselotepụ n'ọnụ ka ị wee mara mgbe ị ga-eji kwuo okwu na mgbe ị ga-eji mechie ọnụ n'aha Jizọs. Ọkwa ekpere dị mma bụ ihe na-ekpewu maka ịrọtọfọs biwe ụmụ nwaanyị anyị na-akpara ire. O nwere ihe ị ga-abụ ịgwakwa nwoke ọmama mgbe o ji ha ihe ka kpema n'isi okwu nchi. Mana ana m ekpe ekpere na onye nwaanyị ga-enye anyị amamihe na nghọta bụ ụmụ nwaanyị bụ ndị isi ezinụlọ ka anyị wee nwee ike nekọta ụmụaka anyị, nekọta ndị ji anyị, hụ ha n'anya. Ọ bụ ebe ihe anyị kwesịrị na-ememe. Onye nwaanyị ga-ama selotepụ n'ọnụ ka ọ mara mma Zekaraya n'aha Jizọs. Ọ bụ ebe ekpere na-ekpe maka ọrụ anyị dị too much. Eberivere m na onye nwaanyị anawa ekpere ka iji si ise nchekwara ya iji ka achọ ụzaza. Ọ bụ anyị ekpe n'aha Jizọs. Anyị berivere na ihe niile anyị kpere, ihe niile anyị rịọrọ taa na onye nwaanyị emezue. Onye nwaanyị emezue. Ọ ga-emezukere anyị ọchịchị obu anyị n'ebe ndị be anyị nọ. Ọ ga-emezu ọchịchị obu ndị Biafra. Ọ ga-emezu ọchịchị ihe niile bụ ụkpa uche ebe ihe ga-eme. Ọ bụ ebe ekpere na-ekpe. Anyị ekpe bere n'aha Jizọs Kraịst bụ onye nwaanyị. Iseeeeee. Ama m na ụmụ nwaanyị na ụmụ nwoke ga-achị isi ka ị mere ekpere. Ihe maara bụ na onye nwaanyị maara obu anyị ji kpee ya bụ ekpere na ọ ga-aza anyị dị ya. Ana m ekene unu dị emekwa na onye unu na-anụ unu ịtanụwa bụ Adanatamkpuruaghara. Abụ m onye Chineke na-ekpere ọma. Ọ dị egwu.